Adema, a very quick one. Here I make uncle. 2, 3, 4 days ago, come no eba kelecha nze China Sawaneri maka atomato amaya ehun America Douglas Road be cleared so that ka run a St. Paul's lete anya ina hu nya na Mbise Road ai kelerie maka nka ahụ kelekwe ye maka isi ndị niile buru machine ndị niile bu machine gbabata ala Owerri ka ha bịa burucha machine ha na state CID just that apology letter to the commissioner of police give buru machine oge and onwe he guy anagi because na could na ndị a na-eburu machine ha 100,000 50,000 so onye ọbụla eburu machine ya gaa na state CID so but ajụọla m ajụjụ some people agakwala enwe ihe big ha so ka nze Chinasa Nwaneri dị aware some people agala enwe ihe big ha then mgbe m bịa ga further main investigation chọpụta na most of the machines eburule dia wu machine ndị ugwu most of the machines nọ na state CID wu machine ndị ugwu a na-agba machine na ala Owerri here that are involved in criminality oge ụfọdụ gị hụ ha na Avu Junction gị hụ ha na Polinekede Junction gị hụ ha na Futo Junction gị hụ ha na Akwakụma gị hụ ha na Irete gị hụ ha na Orogwe gị hụ ha na onwe ebe ị ga-ahụ ha na onwe ebe ị ga-ahụ ha mana ebe Concord Avenue gị hụcha ha niile ebe ha eju ebe ma ebe relief most of ndị na-agba machine na Imo State awụ ndị ugwu and ha na-eji ezu oshi that is the truth ha na-eji ezu oshi ha gbacha machine in the morning gbacha machine in the afternoon n'abalị ha eji ezu oshi jirikwe the same machine zuo ochi use na-akpọ ndị mmadụ ma POS gaa side Port Harcourt Road POS ndị mmadụ na other side anachichala ha ya wụ ụmụaka ndị oshi ndị ugwu ndị na-agba machine na ala Owerri here and ị ga na Avu Junction enwere onye na-akpọpere ha pin ha zute phone gị na-aga dị onwe onye ga-akpọpie no matter the password iji gbachie enwe onye na-akpọpie amịchie ego gị ị ga-ejide ATM gị n'aka ego ga na-apụ so ihe ahụ information m gadara no such people ejidere at odd hours wunde burule machine ha gadawa na state CID and they pay 50k to collect the machine back and then with a warning so it is a conflicting information that we got and we try to come to be neutral in this information now ọwụrụ na ndị burule machine ha wundo shi biko she may impound that machine she release kweliye ọrụ na ndị a na-eziokwu na ndị butere machine ha wunde ji machine ezu oshi ị ga na be Old Road Nekede ị ga-ahụ ndị ọkada ndị ukwu ndị a ya na-eji machine ezu oshi oge ụfọdụ ndị a na-anya na-ebu dis baro akpakarati mgbom ha na-eji ebe akpakarati mgbom n'abalị ha ejiri ebukọrọ ma television ma electronics ma mgbogbotigbo ndị mmadụ kụka shop ndị mmadụ buru ngwongwo niile dọmpụ ya na datin dị ka baro ha na-eji ebu akpakarati mgbom buriela ụfọdụ adọmpụ ya n'azụ Old Road Nekede ebe ha nwere akpakarati mgbom ebe ha bi ụfọdụ aga ebe cluster Nekede ebe ha bi ụfọdụ aga ebe Coca-Cola ebe ha rụrụ rubbish onwebeghị onye ugwu ha rentụrụ ụlọ n'Imo steeti no onwe onye ugwu rentụrụ ụlọ n'Imo steeti as in kwụ ụgwọ ụlọ normal ụgwọ ụlọ be one bedroom flat or self-con or whatever gbagodi m ebe ha niile bi na uncompleted building enwere n'ala Owerri here go to Irete uncompleted building ndị a ndị ugwu bie go to Azu Coca-Cola ebe custom area ahụ ndị ugwu bie uncompleted industrial park uncompleted industrial buildings uncompleted houses go to ebe Nekede go to ebe Egbu go to ebe Obinze uncompleted buildings niile enwere n'ala Owerri here check them in the night ọwụ ndị ugwu bie that is where they are living with their mat and ihe adịghị kettle ha na-eji asị ihu onwebeghị onye ugwu rentịrị ụlọ self-con face me I face you or whatever n'Imo State here uncompleted building na ụmụnne anyị rụọ ha eme ya abandon you cannot fence it even nke fence self ha kụwa fence banga n'ehi early morning ha mapụ n'abalị ha alọta so most of ndị a na-agba ọkada n'ala Owerri ihe enweghị ebe ha bi shi ugwu most of ndị a shi ugwu Hausa na-agba ọkada n'ala Owerri ebe a onweghị ebe ha bi onwe ebe ị ga-atụ aka ha bichara uncompleted buildings ndị mmadụ ha na-eji akpa mkpamkpa so ọ bụrụ na ọha ka esiziri machine ha shi hapụ machine na state CID dị a ọ bụrụ na ọha nwa wunde butere machine ha ka ha ji akpa mkpamkpa eme omeko meju oshi shi hapụ the machine dị a but ihe anyị ga-adị against iwu probably somebody innocently eburu machine ya bubadi ya shi hapụrụ ya machine ya buru machine ya lawa but ọ bụrụ na ebutere mmadụ with machine o ji ezugo oshi shi hapụ da machine dị a shi ree suo ya auction oh yes
So that is what we are saying. That is what we are saying. So because the SA on illegal parks, Gamonte, please liaise with the SA on monitoring and compliance to make sure na onye ọwụla ejidere machine ya na oji ezugoshi na lo were here sha hapụkwala that machine. Oh ha, she may impound. In fact, she call auction. Ozugbo onwe no shi with machine. Ayaga baragalu na baraga noboda. It's a terrible situation. Thank you for this information.